Ebe anyị n'ụbọchị nke taata, ilu anyị atụwo ilu na-asị adịghị saa na-achị efi, dịkwa saa na-achụ ndị na-achụ efi. Nwere ihe kpata ka enwere efi afọ enwere. Adịghị saa na-achụ efi, dịghị saa na-achụ ndị na-achụ efi. Adịghị enwere efi afọ enwere. Ka ebe inu nke pụta, ma akọwa inu nke maka ọkwa ife ọpụta. Ma tupu m na-aga n'ilu, nwanne m nwoke na nwanne m nwaanyị na-ege m ntị, biko tụsaalụ m inu, tisaalụ nya, like ya, subscribe ma chia. Biko ọ eme nke ka anyị na-esi nakwante omenala Igbo. Achọkwara ibe nji emere ife ome nke achọ nke ụmụ Igbo nọ n'ụwa niile wee na-ama omenala Igbo, na-ama inu Igbo, na-amakwa otu esi asụ asụsụ Igbo. Biko tụsaalụ nya, tisaalụ nya ebe niile, chia, subscribe and like. Ka anyị bidokwa ebe anyị kwụsị, anyị na-echekwa azụ n'inu nke anyị too. Inu nke anyị too na-asị na adịghị saa na-achụ efi, dịkwa saa na-achụ ndị na-achụ efi. Agaghị enwere efi afọ enwere. Ego nke wee ịdị saa wee na-achụ efi, na ịdịkwa saa na-achụ ndị na-achụ efi. Ka anyị kọwagodi inu nke ka m wee ya na-apụta efi. O nwere ndị nwere efi ebe a na-akụ efi, ofu efi wee tibelu walụ, wee sị mmadụ ịsaa, dimkpa ịsaa faji chụwa efi iwu. Dimkpa ise pụọ chụwa efi iwu a na-achụ ya. Ka dimkpa ise afọ na-achụ efi iwu a, ka ngwa ndị mmadụ ọzọ sikwa ohu ma nwoke eke, nwoke afọ, Emeka, Ifeanyị, mmadụ ịsaa na-achụ efi. Obodo ọzọ ndị ọzọ si ji echụtakwara m ndị afọ na-achụ efi na fa mekwa m ife. Adịkwa ịsaa wee na-achụ ndị afọ na-achụ efi. Onye ka ọ ga-apụtazi ndị afọ na-achụ efi n'ụlọ ahụ ndị na-achụpụ onye nwe na-aba, onye nwe na-agbagbu obi, ọsị mbụ ka nka jikwazo fọ ndị ewere m. Onye ahụ adịghị saa na-achụ efi, dịghị saa na-achụ ndị na-achụ efi. Nwere ka kpata ka enwere efi afọ enwere. Mfe anyị na-emezi n'obodo okịta mfe anyị ga na-eme nke izipụ mmadụ afịa, ọ na-ejeri ya afịa ma ọ na-emeri ya ife. Iwerekwa ndị ọzọ na-agbakọ ya mkpa okpuru. Nwere ka ọ ga-enweta ife afọ. Onye na-eje bọyị na ọgị ya a na-ezipụ ya afịa si anyị na-egotere ya ife. Ọgị ya na-emecharị ife niile na-ezipụ ya afịa, na-egotere ya ife, na-emere ya nke akwa n'azụ. Ọgị ya achọkwa ndị a na-akpọ task force ma ndị ofu ndị na gọọmenti si fa na-etikwalụ nwa anya ka ọ ga-aga menanụ ka enwudi ka wee chụọ ya. Onye adịghị saa na-achụ efi, dịghị saa na-achụ ndị na-achụ efi. Nwere ihe kpata ka enwere efi afọ enwere. Mana ama m nwanne m nwoke na nwanne m nwaanyị taa ịmụta ife n'inu nke mụtakwa ife na nkọwa nke enyi. Biko ọ ga-adịrị gị mma. Ụbọchị taata ya wetara ife ọma. Ọ ga-adịrị nwoke mma, dịrị nwaanyị mma. Daalụnụ.